Even the man again taking a quam on a video and I be catch on Kibuloni Bob and a taunt again of Makai is boating Kata de Okemba. Abanabo my Togalaga when walk on Yoruba Afiabo, Temi, then I scream on. The mean a trend for very bad obvious reasons against animal a tribalistic attitude against Igbo. Because nobody no Bologna, but this calls for a sort of concern to you. You know, maybe office worker on your police, but I just now. Obona did on your go Bologna. No, Kaji de Gate, Tisaya boy. I be a maybe rofu izuka. Amen. And you don't want Kezi offense. Kezi here be no katano what a wage that can I say. Na ihu onye Igbo melandia that warrant this attitude. Kedi he na-eso okwu ka m gụpụtara unu ya n'anya na screen gị. Somebody bịa kpe comment section kpesalụ ịmaga na elu ka ha na-ekwu okwu. O wee kpesalụ the Temi. Wesi Atemi dodo na nkwara ihe na-eme na street ha kịta anụ. Na onye Igbo n'ebe ahụ bebe ya go 16 flat ụnọ 16 flat ogo na street ha. Na biko na the person achọrọ irent ya ndị ọzọ so ndị na-erent ya bụ ndị members laws choosing. Gee ntị. Members laws choosing. So the person abụrụ na signal so ndị Igbo ka ọ na-erent ya. Understand this logic and know it now. The bone of contention dị there bụ na ọ bụrụ ndị Igbo ka ọ na-erent that owner alone. Also no ndị laws choosing church. Or also now the guy in a rent the owner too. So if you have investigated a bafuki, the laws choosing also on the Igbo gallows choosing. Also on the Yoruba na gallows choosing. Also on the Hausa na gallows choosing. And we're different tribes. Just like Ilu Zion na enwe Hausa group, enwe Yoruba, enwe Nda, enwe Ndo, so many groups on. So if you title hand changing just in Zion. Before they are saying also on the Igbo man in that Zion enwe so many tribes na be Zion today. Just like if you Catholic, that was when you use the statement to use US. Also on the Igbo my Catholic church that ndị Igbo Catholic Reverend Fathers have sworn no hapota Gahakwa to Ebukobi because Nebukobi to them Nebukobi is no longer a Catholic. Also ndị Igbo naka Catholic. So when I comment section, same now ndị Igbo were the majority. Now this guy we see no on the laws choosing ka gini me ko ne rent nye de nya bono. Now on ezanya na screen kinu he Temi gwalia. Temi we see by him they can't do that in their land or South Africa. Now only Yoruba land them they do that. Organize yourself and Tolia and buy him. He should pay for disrespecting you as a native landowner. Use him to cash out or send him to sleep. Si me again, si buweya. No bu no ko Igbo. Hatolia atolo. Hatolia so that he will use him and send a message that now he has no right as onye idinayi onye indigent owner. Ejuziake obu no gable a value of 1 million. Maka na onye abụ onye Yoruba na ịlụrụ ụlọ na Lagos. Iwere anya onye Yoruba na 100,000. Ifugo na nwere ihe chiri iche na ndị anụ na ndị South Africa. And the Temi si n'obodo oyibo. Mgbe report bịa ndị mmadụ bịa report wee na ndị obodo oyibo ebe ọ nọ ya. Temi wee mee gịnị? Wee change location ya to Ilesha. O change location na Facebook ya to Ilesha. And everything all said and done. Mgbe the team bịa na-eme ka ọ na-achọkwa ka ịmọgwa bịa drag bịa na anya na screen ka ifu na this man ma ihe ọ na-eme. That comment was never a mistake. Ọ bụ ebe dị mgbe ndị na fire web na respond your words. Thank you for wasting your resources owning a shop or company in Lagos and other southwest states. You will all do it for Yoruba people indirectly. It is the will of God. Whether you like it or not, this has to
happen across southeast, southwest. No one forces you to invest or live in Yoruba land. You have your own region where you can do as you like. South Africa is doing the same by whatever means. You all fleet and leave whatever you called fake properties and shops you claim you have. Yoruba youths must be ready to take over those places. Takeover must be in the minds of every Yoruba people. Marrying Yoruba won't solve your problem. It will rather complicate it. So when we hear that here, no matter how or no make mistake, whether this is what he said. Now you just do again. As only Igbo, what is your offense? Your only offense, Bonibo Igbo. So ndị nwe obodo ị na-asịsị ha bịa take over. Itile ha aka na kolota? Or does it mean that the gods of your land has forsaken you because of Ajihonobi begin to hand out wealth and resources to Ndubialabia that are willing to obey the laws of the land? Oh, yeah, now John. So this man actually will South Africa were an example. I will keep saying it and I will say it again. Ijiego, as a maha wagi ejego gimeme. Maha wagi ejego giweme. Manika na afọ odi ha anụnwa. Inweho a backup plan. Iuji ego gị onwe na you can etie gị ihe today na etipụta gị 10 million n'aka. Etie gị ihe etipụta gị 5 million. Inwero a backup plan. Wele nkata gị niile na awe. These people aya ha abịa sino ka ha mele gị ebele. He categorically said it ma. Osokwa gị nụọ onye Yoruba. Osokwa gị mụọ ụmụ gị na Yoruba. Ha bịachakwa ihe a Paul Peter nwanne nwoke n'izuzu yale. Osokwa gị nụọ Yoruba. That in the minds of every Yoruba youth, ni ha kwesịrị na-emekịta. Ha jeje chọgbu ụnụ ha like. Ma mgbe oge lụrụ, ha decide to cause that confusion that they should go again and Megan and take over. Ịpụta gị na onye Igbo ibe ga na-enwe problem. Onye Yoruba wepụ onye polisi a na-esetụlụ ụnụ. Ya ka npụta ndị na P Square na nwanne nwoke Peter. Akọlọgbaga agbaga echi akọlọgbada agbada tata. Chebe miti ono nya bokwe because ihe bụ na gbasara ha ebe a. Mana ebe mụ na ya na wee nwe problem mgbe ọ sị na ọma nkụziri ụmụazị Igbo that who Nigerian language help. So automatically ịkpaligo your origin, ịkpaligo the ancestors of the land. Ngwa bụ the same Yona village na December na asị na nkwụ ana Igbo n'ebe aka ebe na-anala ikuku mee nke a mee nke ọzọ. Na-aṅụ nkwụ na-enwe aṅụrị. At the end of the day, who Nigerian language help. You have desecrated your land and desecrated your origin. More 10 needs to be a genjem. Malaman la 7 or 8 are happy. So also in case of Zigibun came with Kobulun Kiji Akagimago, based on who you are. And based on your origin and your ancestors, they have automatically left you. So in any of this video, who check it here. I show moon investment able bono like you. Moon investment able bono like mana. The one for Chihene make it a low 10-story building na Lagos, where one on the east. Where one eba low 10 on the east. Igwara Bankogo Igbo, also Chiwana Zamfara Iyebu company ala. Also Chiwana na Zamfara Iyebu company and also Chiwana Sokoto Iyebu company ala. Kene kwa munu, Gordon.